Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu na Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu na temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ characteristics of Ogbanje. Ihe eji mara Ogbanje enwere some attributes ihe ọ ga-abụ na ọ na-eme esi na onye abụ onye Ogbanje, and if care is not taken, ihe harmonize onye a because onye Ogbanje bụ onye nwere spiritual forces pụrụ iche. Ọ bụ ndị ozi that like stewards, ha na-enwe this eagerness in them. Came 1 or 2. Now, if that energy was not harmonized or is not harmonized, that energy gana do onyawa ona eme ihe na akpọ kpakai. That is onye anọkata o mee ihe some certain things gana ajụ kero rational behind ihe onye amelo. Mana ọ bụrụ na harmonize ọnọka youthful exuberance mgbe mmadụ nwere ume na-enu ya enu. Yes, ị kwesịrị ịpụtụ that ume a na-enu ya enu into checks. Ya bụ onye Ogbanje bụ ihe dị mma. Ọ bụ ndị nwere onyinye pụrụ iche, nwere mmụọ na-edufa. Mana ọ bụ na ị haziri ya pụtụ onye into checks, ịfụ na onye Ogbanje a ga-eme ihe ọkpakai, especially when you are not in harmony with them. Ịfụ ha ga-eme gị ihe aghụghọ. Ha ga-eme gị if you do not use that power positively, ha ga-use that power against you. Ya bụ ọ bụrụ na ị mere ihe ị kwesịrị ime, ịfụ na ya bụ power enyere gị, ha ga-eme gị nka mmadụ. Let me put it this way, it will lead to your annihilation. Ịghọtara ya? Ka m bịakwa before kọwara gị ihe niile ndị a in details. Mana ihe na-achị kọwara gị bụ, before we dive into today's lecture, important announcement. Echefuna, ọ bụrụ na ịbụ child of the temple, echefuna na mmemme annual festival anyị na September 15. Atụrụ anya n'aka gị na ị ga-achatị m na WhatsApp ka m gwa gị ihe tụrụ anya n'aka ka ime weda ma ị abịawu ma ọ bụ na ị ma abịawu ka iwe mejuo ọta mgbe arọ gị. Nke ọzọ bụ echefuna na anyị nọ aja anyị na-achụ kwa ọnwa na-aga n'iru. Yes, ị nwere ike isonyere anyị na aja anyị na-achụ n'igwe. Ị nwekwaziri ike ịbịa na temple for counseling and prayers. Yes, ọ bụkwa ndị chọrọ isonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa anyị amalite gị nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance is never a barrier in all we do. Ihe ị ga-eme wecha chat na WhatsApp, you forward ya 3 prayer requests I ga-edebe na altar, then you make token donation to the account number. Chat them na WhatsApp agwa gị other things we need from you in order to book you. Anyị malitere ịchụ aja anyị n'igwe ihe karịgoro 4 years now. We have massive testimonies, but as you all know, we don't share testimonies on social media. Necessary. It's not why we are here. Man, I can tell you na Chukwu na-emere onwe ya. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. WhatsApp number more than a screen gị 08057837672. Now let's proceed. Gịnị ka m na-ekwu maka ya? Characteristics of Ogbanje. Mgbe na-achịkọwara gị na-enwere ọtụtụ ihe ya bụ onye Ogbanje. Ọ bụrụ na ọgbanite nje, ọ bụrụ na ahaziri ihe kwesịrị ịhazi, nya bụ power awa na-arụ ya afọ nwere ike iliri to the person's doom or destruction. Hello, ana m achọ ịkọwara gị maka ndị Ogbanje. Agwa gị na ọtụtụ ndị Ogbanje nwere ndị ga-abịa na onye Ogbanje, ọ bụrụ ndị ga-ebu dada, nwee ndị ama ebu dada. Na-achọkwa ka m kọwara gị, ọ bụrụ onye Ogbanje, ụfọdụ ndị mmadụ na-mistake Ogbanje as call. Ọ bụrụ onye ọbụla bụ onye Ogbanje nwere call, mana ọtụtụ ndị mmadụ nwere ike onye Ogbanje bido manifest ba some powers ha nwere. Ị nwere ike si afọ ya as no calling. Onwe mmadụ nwere ike ịbụ onye Ogbanje bụrụ onye nwere agwụ, Emmanuel nwere call. Mmadụ nkwara ike ịbụ so onye Ogbanje. Mmadụ nkwara ike ịbụ onye Ogbanje bụrụ onye mmiri ntị ọ dị, mana onye ma maka ya onye ya nwere ike differentiate ya. Mana ihe na-achọ ịkọwara gị bụ ka mmadụ ga-atụ ofu onye n'ime ndị Ogbanje. Ofu onye n'ime ndị Ogbanje a bụ onye a na-akpọ Samson. Achọ nka nwere kụziere ihe ya bụ story. Samson a bụ onye gbanitere nje bido n'afọ nne ka a gwara nne na-aga amụnya nwa Ogbanje, na-aga esi n'aka ya tọọ ndị be ha na-agbụ. Mana mgbe to cut the whole story short,
when Samson disobey where I did the be was ya debe ndo tunyere o we je me aka ekwesere ga n'isi we ga n'isi e we kpọ isi. Samson disconnected onwe from ndotu ihe ọzọ etiziri ewu na-etiziri iwe n'obi. Samson, we are told according to that story how Samson ji wee baa na temple wee were gịnị wee were aka ya wee kwatuo temple wee dagbusie ndị mmadụ including nyanwa. Ịghọtara ya? O nwere something very common among ndị Ogbanje, iwe ọkụ. Ha na-enwe hot temperament which ọtụtụ ndị Ogbanje na onye ọbụla onye Ogbanje ga-adịrị enwerịrị iwe ọkụ. Mana I can tell you na ọ bụrụ na ị ka na-ewe iwe ọkụ ihe ọpụta bụ na ị harmonize bro. You were able to turn that iwe ọkụ anwa because you use iwe ọkụ anwa that energy of iwe ọkụ for positive activities. Ịghọtara ya? So if you are onye ọbụla na-ewe iwe ọkụ odd likely no nwere spirit of Ogbanje. Mana ọ bụrụ na ị harmonize onye anwa by the time the person ga-eme enwe harmony between the person's forces ifu na iwe ọkụ ya na ọ ga-ebido put way into checks. Yes. So ọtụtụ ndị Ogbanje ọnya na-ebute iwe ọkụ a na-ebute ụfọdụ ndị Ogbanje ji ala ike ịnwụ ọnwụ mberede. Ụfọdụ ndị Ogbanje nwere ike nwere ike omecha ọsị ka o gbuo onwe. Ụfọdụ ndị Ogbanje nwere ike omegide tụ ọsị na-abịa ụwa ọzọ ọ bụrụgoro na ya bịara just ka esa MRS Mrs. n'ụwa mbụ ya na-akọrị ọnụ na ya mụtara nwa na ya nụrụ di ụwa nke na ya ga-anụ di na ya adịghị anụ ana di za nwunye mmadụ ya nwụrụ. Ụfọdụ ga-asị na ọ bụ ya bụ na ya tụọ ime ntụ na ma ofu nwa ma ọ bụ nwa ịtọ ya nwụọ jebere onwe ya. Ịghọtara? So ọ ya batara ndị Ogbanje na-enwekarị something to do with short life. Ịghọtara ya? Because ihe na-akọsụ ya bụ iwe and the characteristics eji mara ha. Ha bezie that they will not put that forces into checks. Ọ na-elide ha to take some certain things. Nke bụ eziokwu bụ ka ngwa gị nwantere mmadụ. Ọ dị ka this story na-etrend na social media maka nwaada a na-akpọ Favour. I can tell you immediately for the video for tie so onye onye Ogbanje mana anwe ihe nchọ ka nkọwala gị. Ndị Ogbanje ihe na-ada eme ha bụ iwe ọkụ and ọ bụrụ na gị gbabụ nne ebido na nwatakịrị wee put Ogbuefi into checks ifu na ha ga na-etake decisions ga wee mesịa ha regret ba. Ọtụtụ ndị Ogbanje nwere ike ifu onye Ogbanje ife nwa n'ọnụ di onye nke abịa ọ sị na the boy nwe kele gị onye nke abịa ọ sị na the boy na-eji ka unyi onye nke abịa ọ chọọ ofu ihe kwuo ọ pụta irrelevant things ka ọ ga-eji na excuse ọ ghọtara ihe ọ na-eme Ogbanje na-eme ya. Ọnụ ụfọdụ na-awụ mewe etu ha sị na ebe ndị mmiri mana I can tell you o nwere ike emesisi o regret ba ọ ga na-eteke some actions ga-abụ tekecha some decision ị na-asị na onye na-eteke ụdị decision a ntị ya uche ya ọ dịkwa ndị a na-akpasasị ya anya. Ịghọtara ya? Otu ihe esi wee benefit wee rie uru dị n'Ogbanje bụ mgbe ị harmonize ya ihe dị n'Ogbanje ya ọ kwụsị ịgba nje. Those things a na-eme o ji awụ megota ọgba birikpi ma ọgbachi ya eji akpọ ya Ogbanje we stop. Mana ọtụtụ ndị mmadụ harmonize their own ọnya bata ha ji eme silly mistakes. Ị ga-afụ nwaanyị gbanyetere nje ọ na-emekasị ofe ihe ọ nwere ike osi na be dị apụta ọpụta baa na be ya na-enye flimsy excuses. Ụfọdụ anya anụ daanụ etu akọ dịkwu na nwoke ha gbanyetere nje ọ ga na-eme some silly excuses. Ihe niile abụ gbasara na ọchịkọtabụrụ ndị Ogbanje obere ihe o nwere iwe ọkụ and so on and so forth. So e nwere so many things like let's use this case of this Favour as a yardstick. Kedu ihe ị ga-asị m na ọnya bụ ihe mere Favour mere o ji wee sị ka o gbuo onwe ya? Can tell you na ọ bụrụ na 50% of people ladies gwa gị ihe dị idiri to ha nwa lose their virginity, I can tell you na ihe mere Favour na-amụ ọrụ ntị ọ dị. Yes. Mana ihe mere mmadụ ji wee wegide